Okofoma pụtagilo n'ụbọchị taa. Ụmụnne m ndị Igbo ndị Biafra anyị adịnụ. Ise. Ebulitere m ọjị anụ n'ụbọchị taa bụ 1st December in the year 2022. Wee na-awapụrụ Chineke nna na ọdịnala Igbo ji ede ife. Wee sịba na anyị adịnụ. Ise. Ebupụtago m ọfọ n'ụbọchị taa. Wee were aka ekpe jide azịza. Wee sụọ mkpọnana. Onye ọbụla biniri ni wee na-emegide nwa afọ Igbo. Onye ahụ ga-ata afọ n'ọnwa a. Ise. Ụmụ Igbo Disemba anyị bara. Ife ọmụ Igbo ọma ga na-emere unu. Ise. Ọ na-emere unu na Eke. Ọ na-emere unu n'Oye, na-emere unu na Afọ, na-emere unu na Nkwọ. Ise. Disemba anyị nọ n'ime ya. Ebe nwa afọ Biafra ma nọ ma ndị na outside the country. Ife ọmụ Igbo ọma ga na-emere unu. Ise. Ebulite ofe enu n'ụbọchị taa. Si aka mmụọ aka mmadụ. Aka mmụọ aka mmadụ. Nwanne ikwu ibe. Jidanụ na ndị Kanụ dosa n'ime ebe ọnwụ na-ekpere n'ikpe ekpecha ikpe kwe ka elere izie ya ajụ ilere izie na Disemba anọ ọ bụrụ na aka ha ji elere izi ya abụbụ ga-abụ nke ya. Ise. Abụbụ ga-abụ nke ya. Ise. Wee na-ekwu ụmụnne m ndị Biafra niile ndị nọ n'ime ọbịa dị iche iche ndị na-agba mbọ ka Biafra ndị mma ka anyị nwere onwe anyị a sị na ndụ unu ga-adị n'ime Disemba. Ise. Ekwuru m okwu ụbọchị akpọ Peter Obi ọ dị ka o ji adị. Onye ọbụla bụ onye Igbo bụ nwanne m ọbara ya na ọbara m wofu. Wee na-asị na ụmụ Igbo na anyị adịnụ. Ise. Ọnwa Disemba ifeọma ya na-emerụ na anyị ya na-emerụ na anyị ya na-emerụ na anyị. Nsọ na-aga ada n'ụbọchị taa megide aka ji Nnamdi Kanụ. Ise. Megide aka nwoke ji Nnamdi Kanụ. Ise. Megide aka nwoke na-agbaso ndị Biafra m mgba. Ise. Megide aka nwaanyị na-agbaso ndị Biafra m mgba. Ise. A sị na anyị ga-enwere n'onwe anyị. Ise. Ndụ anyị ga-eto ogologo kwa anụnụ m ise. Ise. Ike m nsọ binie megidelu m nwoke megidelu m nwaanyị si na ndị Biafra ma enwere onwe fa na ụmụ Igbo ama dị ndụ n'ọsọ afụ ka anyị ga na-ata n'ụwa n'ọsọ mgbusisi kaba ga na-egbusisi anyị aja na Igbo binie megidelu nwoke dị otu anwa megidelu nwaanyị dị otu anwa. Ise.